Nkwụ bụ otu n'ime ihe Chineke jiri gọzie anyị Igbo n'ụdị gbanyụ, nke bụ na ọtụtụ ihe mmepe dị iche iche dịka University nke Nigeria dị na Nsụka nakwa ọtụtụ ihe ndị ọzọ niile arụ n'ala Igbo na mgbe gboo bụ ego a na-enweta na mmanụ ka ejiri wee rụọ ya bụ ihe. N'ụbọchị taata ọtụtụ n'ime nkwụ akụrụ mgbe ahụ adịghịzi, dịka anyị mara na nkwụ abụghị ihe a na-akụ taata wee obido bawa uru n'ụbọchị taa. Wee bụrụ na o ruo na mgbe anyị ga-erutara ndị be anyị na ruo na mgbe anyị ga-akụgharị ya bụ nkwụ, maka na nke ndị nna anyị ha kụsịrị ka anyị ka na-eri erile n'ụbọchị taata. Mana ahụ eze Chineke na oyibo enwepụta na ọgbara ọhụụ dị na nkwụ bụ nke mere na ihe dịka afọ na-abụọ na ọ bụ ihe na-eru ha afọ na-abụọ ị ga-ebido gbuwe akwụ na ya bụ nkwụ. N'ụbọchị taata anyị chọrọ ịkwụrụ akụ na uche gị garuo naghachi azụ na ya bụ nkwụ ahụ na ya bụ mmanụ ahụ ị na-aracha bụ mmadụ kụrụ ya, mana n'ụbọchị taata na ị nwee n'ohere ịkụ nkwụ ma gbukwa akwụ dị n'ime ya, maka na ihe dịka otu afọ na afọ na-abụọ ị ga-enwe ike igburu ya bụ nkwụ. Ngwa anyị ga-aga na Anambra steeti ebe anyị na otu nwa amadi zụtara bụ onye nwenara ya dịka ọrụ, nwenara ya dịka ihe ịma aka n'ihu na ya ga-eme ka nkwụ ahụ niile na-anwụ anwụ ugbu a ka a dụchie ha wee wetara anyị ọgbara ọhụụ nkwụ ome ngwa ngwa na-abụghị nke adịgboroja ọtụtụ ndị mmadụ wetara anyị. Ngwa ka anyị gaa ka anyị na ya bụ nwa amadi wee kparịa. Mụnwa bụ Emefu Silvanus Ụzọchukwu. Anyị bịa chọpụta na nsogbu ndị Igbo bụ na fa harapụrụ ihe eji mara ndị Igbo bụ ọrụ ugbo, agrikọlchọ, ihe eji mara ndị Igbo. O mezie ndị na-arụ ya arụ na-arụtawo onwe fa n'ahụfụ dute amaghị the process ara aka fa na-arụ too much fa na-enweta ihe. Anyị wee chọọ ka anyị weghachikwazie ya azụ to the grassroots ka ọ ga-abụ onye banyekwa n'ime ịnyanwa erie uru ife ọrụ na ọ bụrụ ọrụ sizi ọ rapụrụ ndị ọzọ like nkwụ a dị ebe a. Nkwụ anyị agasigo process niile ọ ga nkwụ a bụ a year and 6 months o bido nyebe gị ife ịchọ. Ọ bụrụ sị nke ụmụ gị nọ na ngị nwa na onwe gị kụrụ ya ga-benefit from ife ịkụ. So na nkwụ anyị fụ anyị agasigo process niile ọ ga-aga, ọ na-survive anyị ọbụla even na non-conducive land ọ ga-survive there, ọ gago process. So nọ ya ka anyị ji wee malitekwa wee gasịa process niile anyị ga ọ dị eto enu ọ na-ebido from down dwarf before ị nwee ike iri ihe ya ebido iri enu oge ruo ebe 20 years before ya arịba ihe enu. By that time ị nwetago ihe ịchọ enough. So nọ ya ka anyị na-akọwara ndị mmadụ ka ha naghachitekwa azụ. Ọ bụrụ na enwezuga nkwụ bụ isi ahụrụ kwa okwu, n'ebe ahụ ha na-enwepụtakwa akị oyibo ome ngwa ngwa, pọpọ, ụkwa, ube na ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche, nke bụ na ọ bụrụ na uche gị dị ya, ọ bụrụ na ọ dị gị mkpa, ọ bụrụ na ị kpọọ na akara ekwentị ịbịa egosi gị etu a na-esi mee ya, a ga-esi hazie bịa nye gị one ọbụla ị chọrọ n'ebe ọbụla ị chọkwara ya. Ọ dị ma enwezuga nkwụ akị oyibo ka ihe ọzọ ị na-ewetagasị? Anyị nwere guava, anyị nwere ụkwa 3 years obido miba. Anyị nwere breadfruit mmemme ọ dị ebe a. Anyị nwere ọjị Igbo ọ dị ya. Anyị nwere a lot of things ma orange na ụdị ọbụla different types of orange anyị nwesị ha ncha ebe a. Mkpụrụ osisi ọbụla ị nwere ma koko ha ncha dị ebe a, ma pọpọ then banana, plantain anyị nwesị ha ncha. One goro bụ na anịba anyị Chineke agọzigo anịba anyị. Chineke gọzila anịba anyị agọzi. So ọ bụrụ na ị chọọ ka onye gị ife ọbụla ị na-edi chọọ ka onye gị ife you work for it, onye gị ihe ịchọ. Ọ dị mma. Ihe ị na-eme ebe a bụ a na-erezi mkpụrụ osisi mkpụrụ osisi dị iche iche. Onye chọọ anyị nwa na-ete ekikwa, onye chọọ anyị abịa plantịarịa. Anyị na-enyekwa onwe ndị na-akpọrọ anyị for 1 year, anyị handụrụ afịa for 1 year 6 months. Emechaa onye ọwụ chọkwa anyị erenukwu ya, especially ndị nọ ga outside na-achọ like that ka e nwee ike ite care of the thing. Ụfọdụ na ọhanata nechesa ya anyị tụọ dị o renukwu ya for 1 year ọzọ. Ịghọtago within 1 year ahụ bido. Ọ dịkwa ọtụtụ ihe dị iche iche ị nwere ike iji nkwụ ahụ ịdọrọ adọ wee mee ma enwezuga
mmadụ igburu akwụ maọbụ mee ọtụtụ ihe ndị ọzọ anyị mara na anyị na-esite na nkwụ na-enwe. Ya mere ebe ahụ ị nwere ana, ebe ahụ ana gị dị, ọ dịghị ka ndị mmadụ nwere ike ịnapụ gị echi. Ebe ahụ ị nwere ana, ị mara na enweghị ihe ị na-eme n'ime ya, ọ ka ha mma ịbịa doo ya nkwụ kịta. Ihe a niile bụ ka ọ dịrị anyị Igbo na mma maka nwa onye mechi. Ife a ị nwere ike iji wee mee fensị, ọ dị eto enu. Ị nwere ike iji eme beautification, ọ dị eto enu. Ị nwere ike iji wee mee ihe ọbụla as long as nọọ nkwụ a egwu ama atụghị maka ikezi tomorrow ọ karịa. So na nwere ike itinye ebe ọbụla. Anyị nwere nkwụ ntụtụ onye ọbụla ị chọrọ ya. Achọbụ m iju maka ọ dụkwa m ka asị mkpụrụ onye dị ebe a, ọ dụkwa m ka ịmata ha n'ọkụ ma ọ ka ebe a, how many thousands you need 20,000 ebe a. Ụlọ ọbụla ime. O nwere sizes. Ife agba ọjị. Ife a ugoro, bitakura. Ọjị, bitakura. ọ bahụrụ ikwu ogologo okwu. Ya mere ọ bụrụ na ihe a na-ekwu na-abanyeghị ntị, ọ bụrụ na uche gị dị biko ịkpọọ n'akara ekwentị agagosi ebe ana dị maọbụ izite mmadụ amara etu a ga-esi mee ya ka a dụọrọ gị nkwụ maọbụ mkpụrụ osisi ọbụla ị chọrọ. Kemgbe i bidoro ya enwezụga dịka ndị kpọrọ onwe ha na-achọ ihe na o were etu ndị gọọmenti dị si na onye a na-agbata bọọlụ ka ọ racha oroma maọbụ ka tinyekwa n'anya mara na ihe anyị na-eme bụ ịkwụghachi ndị be anyị ebe anyị kwụsịrị ịnọ. Eme ya bụ na ịmago na ana m ekene Chukwu na anyị ka dị ndụ, gọọmenti anyị dị ndụ, masị na ọ nwụrụ anwụ. Gọọmenti anyị dị ndụ, anyị nwa dị ndụ. Ife mere bụ na anyị na-agba na etu anyị nwere ike ka gọọmenti nwee ike ịbata kene, mana achọpụtara na gọọmenti dịgoro so busy. Anyị aka ruo ofe anyị, ndị ka anyị na-achọ ka anyị ruo ofe anyị, ka ha mara na ihe ahụ anyị na-achọ obodo dị iche iche n'ọdịbe anyị. Some of our youth could say them, but my greatest surprise, all governments, many of them don't value it and they take it as something. They don't have it taken because of toxicity. This is a little one. You check bigger photo too. So for years, when this kind of farm manage here like this, that means if government help one year, they are going more than this. Ọtụtụ na outside kịta abịago na demand for an of which onwe ndị anyị na-enwetara anyị na agree na ịgbarịa nkịta ndị chọọ aircars a ga-etinye ha. So ebe onye ọbụla si wee bịa dịra jenu anyị na-enyere ya aka. Mkpakọ okwu anyị wee bụrụ na nwata akwụkwọ mechara bụrụ onye nkụzi na ọkụkọ ọbụla ga-abụ oke na-esitekwanụ n'akwa. Ya mere mee ngwa ngwa ka ị meghara ọdachi.